ofeke na rapụ asụsụ ya na-asụ asụsụ ndị mba ọzọ. Ọ bụ eziokwu na anyị kwesịrị. Ụmụnne m, anyị abịakwara ọzọ. Na ọkụkọ na-ajụ ka nsị bụ na ọka afụrụ ọbụla. Ọ bọgburu nye ofu ihe niile ọnya abụrụ ihe ụmụaka. N'oge Uncle Eze ka anyị nọkwa ọzọ na nke episode 15, episode 15. Anyị bịara ka anyị tụgharịa ụmụ okwu ole na ole a na-ekwu mgbe ọbụla. Anyị kpọrọ everyday communication. Remember that I'll be using both language, English and Igbo, to be able to communicate. Looking at the board today, we have English and Igbo, number 1 to 10. Number 1, I am thirsty. I am thirsty. In Igbo, mmiri na-agụ mmiri, water. I am thirsty. Mmiri na-agụ. I need some water. I want to drink water. I am thirsty. Mmiri na-agụ. I am thirsty. Or akpịrị kpọrọ m nkụ. If you don't want to say mmiri na-agụ, you can say akpịrị kpọrọ m nkụ. Akpịrị kpọrọ m nkụ. You have enough space here to put it down, but in our next lesson I can still bring it out for you to understand it well. Mmiri na-agụ. Or akpịrị kpọrọ m nkụ. Akpịrị kpọrọ m nkụ. I need some water. I am thirsty. Number 2, she is pretty. In translation, ọ mara mma. Ọ mara mma. Number 3, thank you. Thank you. The translation is daalụ. Daalụ. Or ndewo. Ndewo. Daalụ. Daalụ means thank you. Ndewo. Number 3, thank you. Daalụ. Number 4, how much is this? How much is this? The translation, ego ole bụ nke a? How much is this? In translation, ego ole bụ nke a? Then number 5, I feel good. I feel good. The translation, arụ dị m mma. Arụ dị m mma. I feel good. I feel good. Arụ dị m mma. I feel good. Number 6, he likes it very much. He likes it very much. And people say he likes it very much. He likes it very much. In Igbo translation, ọ masịrị ya nke ukwuu. Ọ masịrị ya nke ukwuu. Some say ukwuu. Some say ukwuu. Ọ masịrị ya nke ukwuu. Then, number 7, he is very famous. He is very famous. In Igbo translation of famous, he is very famous, is ọ bụ onye ama ama. Ọ bụ onye ama ama. He is very famous. Ọ bụ onye ama ama. Uncle Eze is very famous. Uncle Eze is very famous. Uncle Eze bụ onye ama ama. Nke asatọ, 8. I am not ready yet. I am not ready yet. Adịbeghị m njikere. Adịbeghị m njikere. Adịbeghị m njikere. I am not ready yet. Some people say adịbeghị nkwadobe. Nkwadobe maọbụ njikere. Nkwadobe maọbụ njikere. Adịbeghị m njikere. Adịbeghị m nkwadobe. Ofi ya ka ọ bụ. Nke iteghete ka anyị na-akpọ 9 in English. Can you translate this for me? It's a question. Can you translate this for me? Can you translate this for me? Then, in the Igbo translation, ị nwere ike sụgharịrị m ihe a.
ị nwere ike ịsụgharịrị m ihe a? Ị nwere ike ịsụgharịrị m ihe a? Ị nwere ike ịsụgharịrị m ihe a? The last but not the least, nke ikpeazụ, nke iri, the 10th one. I don't speak Igbo well. I don't speak Igbo well. In Igbo translation, anaghị m asụ Igbo nke ọma. Anaghị m asụ Igbo nke ọma. Time will not permit me to go further. But in our next lesson, I'll bring up more everyday English and Igbo usage. My aim is for you to understand how to communicate in Igbo using English translation. Dịka onye Igbo Igbo, ebe sokwa gị nọrọ sụba Igbo n'Igbo amaka. Ọ bụrụ na ị chọrọ ịkpa nkata dịka na ị chọrọ ịṅụ mmiri. You want to drink water. If you want to drink water, you just say, akpịrị na-akpọ m nkụ. Kunye m mmiri ka nwụọ. Ọ bụrụ na ị chọrọ ịsịkwa na nwa mara mma, she is pretty or she's beautiful. Instead of saying she's pretty or she's beautiful in English language, you say, ọ mara mma, daddy, ọ mara mma, mommy, ọ mara mma. When your dad or mom gives you something, instead of you say thank you, so as my daddy, daalụ, mommy, daalụ. When you say this, then you are representing us well. And of course, Igbo ezigbo nwa afọ Igbo. Kemesia. Ekike ndị Igbo mara mma. Ndị Igbo ma agba egwu. Ụmụ Igbo na-ete egwu. Kaije, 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 kaije n'ala Igbo.